ọ na-aga amụtacha mkpụrụ okwu etu a ewezianụ mkpụrụ okwu ahụ wee mebe okwu iji wee mara ọnụ atụ wee mebe okwu kịta mana ọ bụ na akwụkwọ kpọrọ na ya aka akwụkwọ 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 kedu kwa onye ọzọ ejikwa a odelele anyị okwu aka onye ọzọ ejikwa a wee merekwara okwu unu na-aghọta ihe a na-ekwu ọ na-abụ ọnụ ntị ya na-ekwu na-abụ ọnụ ntị ọfụma ọfụma akwụkwọ aka kawa akwụkwọ kawa aka ihe ọzọ ejikwata awele emere ọkwa aka anyị na-ekwu maka ya akwa gosi uru na-elota ahụ okwu a ka anyị ji wee na-emebe okwu ya ile nke ize bụ ụzọ wee kpaa afa kedu onye bụ ụzọ wee kpawa ego afa akwụkwọ a wee o wee ọ akwe okwe ọ akwụkwọ wonia akwe okwe ọ akwụkwọ ọzọ akwe okwe ọ akwụkwọ akwụkwọ ka ihe a na-akpọ akwụkwọ na n'oyibo B-O-O-K book aka hand afọ afọ gịnị sto gịnị stomach chelekwa anyị edego akwụkwọ anyị anya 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 letakwa n'okwu na-abụọ ise anya ka ihe okwu ọzọ anyị jikwa awele anyị ọnya ka ị chọrọ ikwu anyị anyị ọ bụ n'oyibo ọrụ gịnị nwunye anyị ife ọzọ unu tụkwara akwa akwa Gambia akwa nya gịnị akwa nya bụ gịnị number 7 akwa agwa
Aqua. Aqua. Kedu okwu ọzọkwa unu tọkwara anyị bidokwa na a? Agwa. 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 Agua. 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 Agwa. Nya gịnị? Abịchị. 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 Ọ bụ n'oyibo ọrụ gịnị? ABCD. Olu A, B, C, D. ABCD. Gata gị. Kedu ihe ọzọkwa? Ihe ọzọkwa ọzọ ụtọkwa bidokwa na? Agwọ. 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 Agwọ nya gịnị? Nya gịnị? Ọ bụ n'oyibo ọrụ gịnị? What about mouse? K-E. What about mouse? Snake. Aqua. Aqua. Gịnị? Aqua. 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 Akwụkwọ. Aqua. Play. Aqua. Play. Akwụkwọ anyị edego akwụkwọ. Anyị edego akwụkwọ. What about the other one? Aqua. Kwesị ọzọ anyị ewerekwa be unu amalite esi wele mkpụrụ okwu a were ibe okwu. Mbọsị ọzọ anyị ewezara ya mezi ahịrị okwu. Ọwụ n'oyibo asị na iji wee sụọ oyibo iji wee mee sentensị. Na tata obodo ọzọ ka anyị mụọ mkpụrụ okwu. Werekwa ya bụ mkpụrụ okwu mebe okwu ifu na anyị eji mkpụrụ okwu a wee mebe okwu. Etu anyị mere ya kịta, etu anyị depụtara ya kịta, o were ya wee mere okwu ebe a. Ya ka anyị gụsie okwu ndị anyị ji wee mebe. Anyị ji a wee mebe okwu kịta. Ka anyị sụpụ enyi ya. Akwe okwe ọ akwụkwọ. Akwe okwe ọ akwụkwọ. B-O-O-K book. B-O-O-K book. Ake aka. Ake aka. H-A-N-D hand. H-A-N-D hand. Afe ọ afọ. Afe ọ afọ. S-T-O-M-U-C-H stomach. S-T-O-M-U-C-H stomach. Mba nke nọ. Anyị anya. Anyị anya. E-Y-E. E-Y-E. I. Anyị anya. Anyị Anyị anyị. Anyị anyị. Anyị anyị. W-E-We. W-E-B. Akwe akwa. Akwe akwa. Mkpụrụ n'anya ebe a na ahụ na ndị a nwere ofu mkpụrụ na mkpụrụ okwu ha nwere bụ ofu ụdị. Akwa. Akwa. Na etu isi wee kpọzie akwa etinye ibe dị otu agozi na iji wee kpọọ ya medo onwe ha na-akpọ
itinye ife a o wee gosi na ọ bụ akwa akwa ka ị na-ekwu maka ya. Akwa agbalite elu akwa so nke akwa plot nke ịsatọ agwa beans beans ite naanị abeche ya ABCD ABCD ya ọ bụrụ n'oyibo ọ bụrụ gịnị ABCD. Nke ili agwọ ọzọ